enwere ife na-adịghị mma ọtụtụ maọbụ ụfọdụ ndị na-eme n'ife gbasalụ mmụọ n'ọdịnala Igbo kịta ya bụ ife wee bụrụ ife gbasalụ mmụọ agbachigolu nkịtị n'oge tere aka ịnọkọtazie iwere ike mabanye na ya bụ mmụọ si na ya bụ mmụọ kpọrọgo oku ka ị bịa chụbalụ ya aja maọbụ ka ị bịa bụrụ ọfọ maọbụ ka ị bịa nedobe ya anya. Ya bụ ife bụ nwere ụmụ kirikiri ife na-adịghọsị mma ụfọdụ ndị na-eme banye elu ya bụ ife. Tupu anyị agaba n'ihu, Ada Ndị Igbo bụ afa m, eji m mmiri na okwu ọnụ n'ife dịka tisi kee ya were na-azọ ndụ ọzọ dịka nwanne ya. Abịa n'ife gbasara mmụọ agbachigolu nkịtị n'oge tere aka na-enweghị ozi onye na-ete n'ihu ya bụ mmụọ, ahapụ ya bụ ife o wee nọtee aka n'oge tere aka ịnọkọtazie iweruzie ike jee mabanye na ya bụ mmụọ si na ya bụ mmụọ kpọrọgo oku si na ya bụ mmụọ ahọlugo gị nọọ ngị nwa ga-abụzi aka ji ọfọ nọọ ngị nwa ga na-enedozi ya anya na-emedoghị ife kwesịrị ka ime tupu ịbanyebe na ya bụ mmụọ. Mmụọ agbachiri nkịtị ote aka nwere ụmụ ife dị iche iche ekwesịrị ka eme tupu mmadụ enwee ike banye na mmụọ. Enwere usoro ife dị iche iche, mana ọ bụrụ na imedoho ife ndị a wee jee mabanye n'ime mmụọ ahụ, ya bụ mmụọ ga-ebido ịdọta aka oghere. Ma gị nwa bụ onye na-enedo ya bụ mmụọ anya, ma ndị na-abịa n'ihu ya bụ mmụọ ga-ebido na-adọtalụ ndị ahụ aka n'oghere. Aka n'oghere abụghịkwa obere aka n'oghere, ọ ga-ebido igwu olu ha onunu aka n'oghere. Ụfọdụ n'ime ha ka ọ ga na-ata amoosu, ọ kachasị ndị bụ ndị ga-ahapụ mmụọ nke dị n'obodo ha, bụ ndị na-achọ oge ọbụla ka ọ bụrụ mmụọ dị na ana mmadụ ka ị na-eje. Ya kpatara o ji adị oke mkpa eji asị gị kaba ahụ na kene na be nna gị. Ọ ga-abụ ị na-eje na mmụọ, ị malụ mmụọ ị na-eje, mara akụkọ so mmụọ ahụ na ife so ya bụ mmụọ. Ụfọdụ ụmụ okorobịa bụ ife na-emekarị ya bụ ife. Ị ga-afụ nwata nwa okorobịa ọnụ kata o nwere ike mabanye na mmụọ si na mmụọ ahụ akpọgo ya oku n'ọnya ka ọ kpọrọ ka ọ bịazie n'edobe anya, n'ọnya ka ọ kpọrọ ka ọ bụrụ aka ji ọfụ ya. Ya mere ụfọdụ ndị ji wee bụrụ ụchụ na-amaghị ebe esi wee bute. Ma gị nwa bụ onye na-eme ebe ị pụtara afụ ebe emere ife na mmụọ, ije rie ịmara ntọ na ana, ịmara akụkọ so ya bụ mmụọ, otu ụbọchị ị ga-erite otu. Mmụọ ọbụla agbachiri nkịtị nwere ụmụ kirikiri ife ekwesịghị ka emerụ ha. Enwere m ike ịgụpụta ịbụọ maọbụ ịtọ n'ihu akwụkwọ, ụfọdụ ka m bụ ndị mayara agụpụta maka na ọ bụrụ ihe niile ka a na-agba n'anwụ. Ma gị nwa bụ onye dị ike amabanye na mmụọ, kaba ahụ ka ị malụ na mmụọ ahụ ọ bụrụ na mmụọ agbachiri nkịtị n'oge tere aka, maka na ọtụtụ mmụọ ka agbachiri nkịtị n'oge tere aka, ọtụtụ emebichego ụlọ ebe ya bụ mmụọ nọ. Ịnọkọtazie iweruzie ike maba na mmụọ ahụ si na mmụọ kpọrọgo oku ka ị bịa na-edobe ya anya, ka ị na-amaba n'ime mmụọ ahụ. Ịjụkwala ese kedu ife mere eji wee gbatọba mmụọ ahụ? Ọ na ndị nwe ejebeziri ụka chefuo, ka ọ na ndị nwe eji ekpọta ndị ụka emebie ya, ka ọ bụ na ọ na-agbachiri mmụọ ahụ nkịtị mmiri wee mebie ebe ọ na-anọ, ka ọ na ndị obodo achọghọziri imetụ ya bụ mmụọ aka. Ọ kachasị ụmụ okorobịa na-eje bụrụ mmụọ obodo bubatazie na mbara be ha. Kaba ahụ buru ụzọ ka ịkpụọ mmụọ ahụ alụ. Ịkpụọ mmụọ ahụ alụ, izie mmụọ ahụ iwe, iji elu mmụọ ahụ aka na oghere kpochie elu ya onunu wee dịrịzie gaba. Ndị ọzọ dị iche iche ka maya ha alụtụ aka ebe a, maka na ọ bụrụ ihe niile ka a na-ekwu n'ihu akwụkwọ. Kama na ife mekarịchalụ nji wee weta ya bụ ozi bụ onye ụdị ife a merụ, ọ nọkọtara were ike gbabaa na mmụọ si na mmụọ akpọgo ya oku. Ọkara ihu izuụka na-abụ ọ nọ na-akwọ ya maka ifi gịnị? Ọ mabarụ na mmụọ agbalụ nkịtị wee taa aka. Ọ jụghọkwa na-ese malụ ife eji wee gbachi mmụọ ahụ nkịtị, ọ jụghọkwa na-ese malụ iwe mmụọ ahụ aya eze mmụọ wee mabaa n'ime ya bụ mmụọ. Ka nke a bụrụ ife mmụta nyere anyị, maka na ife a butere ụmụ mmadụ ijezie na mmụọ n'ijere imerụ mmụọ ife. Ijechazie ibido ofuwe okwu na ụka, ibido ofuwe ife ndaghachi azụ, ikorokwazi okwu na ije emerụ mmụọ ife. Ka ha motu anọ na Ada Ndị Igbo bụ afa nyere maka atụsa ozi a pinye aka na akara ịfụnanya zonyekwu na ngalaba okwu nke kacha nke zonyekwu na ngalaba okwu, maka na o nwere ike ọ bụrụkwa ikwu ka onye ọzọ ga-afụ ọ baalụ ya uru. Ka emesịa.